Onye ka unu na-achọ? Joso! Adana, Adana. Onye ka unu na-achọ? Joso! Nke Nazareth! Agwaga m unu na ọ bụ m. Ọ bụ na ọ bụ m ka unu na-achọ. Leenụ m, jidenụ m, ma hapụnụ ndị ọzọ ka ha nawa. Onye nkuzi. Judas, ọ bụ site n'asụsụ ọnụ ka isi ere nwa nke mmadụ? Ngwa, mee ihe bụ uche gị. Nne! Pụta nwoke a! Peter! Tighachi mma gị n'ọbọ, n'ihi na okpu mma ka anọ na mma. N'ezie, ọ bụ nwoke abụghị otu onye n'ime ndị na-eso nwoke ahụ. Iso.
bịa iwe na ebe na ebi eji ana ọzọ ozi ike na batunu mba wuli wo alele ya nwoke m anụna m ọtụtụ akụkọ a na-akọ banyere gị na-anụ ọtụtụ nkụzi ọbụla na ị na-akụzi edufi ụmụ anyị ụzọ ibe nchọrọ ịta na-awụ kụzigodoro anyị nkụzi gị aha nke mere na ụmụ anyị anaghị anatagozi ụlọ ka anyị were ndị anyị soro n'ọyịbụ nọ n'anya okwere ọtụtụ mgbe ka m nọ n'ụlọ nna m ebe ndị Juu niile na-agbakọ na-akụzi nkụzi ọ dịghị ihe ọbụla m kụziri na nzuzo ma gịnị mere eji ajụ m jụọ ndị nkụziere ha maka ihe m kụziere ha ọ bụ otu a ka isi agwa onye ụkọchukwu anyị okwu o nwere ihe dị ọjọọ m kwuru ebe a kwuo ya mana ọ bụ na o nweghị gịnị mere iji ama m ụra n'anya ka m gwa gị ugbu a ṅụọla anyị iyi mụ ibu Kristi nwa nke Chukwu dị ndụ n'ezie agwa m gị emesịa ị ga-afụ nwa nke mmadụ ka ọ nọ n'aka nri nna si n'orokpu nke igwe na-agbarata ndị okenye na ndị ode akwụkwọ ụmụnne m na-ebe a o nwere ife aka ebe ọzọ anyị na-achọ n'ime ọrụ nwata ugbu a gaba na be Pilate ka o nyere anyị aka memita
ụkọchukwu ọha mmadụ niile ebe a onye bụ nwoke a unu pụtara ebe a nna ukwu pilot n'eziokwu na-agwa ha nke nwe eziokwu banyere ebe nwa nọ ebe a nọ ọ bụrụ na nwata abụghị onye ụlọ ala nna ukwu pilot anyị agaghị akpụrụ ya bịa babụla obu n'isi ụtụtụ a ndụba ya ọgwụ gaa na ikpe dịka iwu na osere dị nna anyị ukwu pilot enye ha ikike ịkpọgbu mmadụ ma ọ gbuo ya n'ime ya ekele ọrụ eke onye bịa nwoke m onye ka ị bụ ajụjụ a o si gị n'obi ka ọ bụ na ndị ọzọ akọgoro gị banyere m abụ m onye ala unu ọkwa ndị obodo unu na ndị okenye na ndị odeakwụkwọ kpụta gị n'aka m gịnị ka ị mere n'ezie alaeze m abụghị nke ụwa ọ bụrụ na alaeze m bụ nke ụwa ndị nke m ga-agbara m ọgụ iji gbochie m ịdaba n'aka ndị Juu ma n'ezie alaeze m abụghị nke ụwa ya bụ na ịbụ onye eze gị onwe gị kwuru ya abụ m maka iyi ya ka eji mụọ m ka m bịa n'ụwa gbaa akaebe banyere eziokwu ndị kwere n'eziokwu na-egekwa m ntị eziokwu gịnị bụ eziokwu bịa ndị okenye na ndị odeakwụkwọ ndị isi ụkọchukwu ọha mmadụ niile ebe a ka m gwakwunu nke bụ eziokwu o nweghị ihe ọjọọ ọbụla nchọpụta megide nwoke a n'ihi aga m ahapụ ya ka ọ na nna anyị ukwu pilot ị hụrụ nwa na n'ọkana ibe na ị hụrụ kana mepere ọnụ o ji eri ede were saa anyị na ụlọ nna anyị balụbalụ eri ọgwụ ahụ kwụrụ ọgwụ ahụ na eji akụ ji ekwuru lọgharị ya na kwụrụ ụbọchị na ukwu pilot nke na-agba ọfụma obu nwụ na nwoke a n'ebe a so o ji enye anyị ahụ ya anyị erie nna anyị ukwu pilot site na-agwa ha onye ọ na-egwuru ebe na ụkwa na-adị ekpochi ọhụụ a na-eme alụrụ a na nwa na-ebidokwa n'ihu n'obodo anyị na o bidoro na Galili were protokọl ụmụazị be anyị bata ikpesasịrị ya obodo a ndebe anyị ha na ya lụọ bịa ndị okenye na ndị odeakwụkwọ ndị isi ụkọchukwu ọha mmadụ n'ebe a site na nkọwa ụlọ ụkawa banyere nwoke a achọpụtara m na nwoke a bụ onye Galili nke nọ n'okpuru ọchị Herọd nọ n'obodo a bụrụ na nwoke a bụgara Herọd ka o kpee ebe dịka iwu na osiri dị
Na ikwela da ekele. Aha. Iko nwe ya pụtara n'obi gị ka ikpe ya ikpe dịka iwu anyị si dị. Onye ka ọ bụ? Ọ bụ nwa Joseph the carpenter. Nwobe mmeri. Nwobe mmeri. Unu ji n'aka? Anyị ji n'aka. Gaa na abịa. Nwoke m, onye ka ị bụ? Anụrụ m na ị na-eme ibe arụma dị iche iche. Ị na-eme onye isi ọfụ ụzọ ma onye nwụrụ anwụ obinie. Ị na-emekwa onye bụ ekwu okwu onye ngwụla agakwa ije ọ bụ ya. Ị ga-eme na ka nene ndị agha pụtanụ m onye ngwụla. Onye bụ onye ngwụla mee ka ọ gaa ije. Ndị pụta na onye isi. Onye isi ka na-anọ na ọ na-abịa wee ihe n'elu. Ya na onye isi ka na. Onye isi ka na-anọ ọnụ. Onye bụ onye isi. Mee ka ọ hụ ụzọ. Onwe ibe ọnwụ ọ na-eme. N'anya na onye isi ka na-anọ ọnụ. Ndị ka ebe na ndị dị akwụkwọ. Unu afụ na ike adị n'ime ya. Ga adịghị n'ime ma nna